macha ya ohu ayọla m na ahụ na shejila nụ n'otu nke fe oru ukwu ndị achịme mgbọdụ jere ole shi ejere m ọzụzụ ayọkwa nna m eleke nri fọrọ nyenu m merie nyenu m igbula ka ọnụ rị m nkọ m erima ya erima lekwanụ ihe nzu ala nọ ewela m nna ọkwụrụ o amara na m tinogeshi mgbọdọ daa iwe arawa ọkwụrụ nwanne pụrụ ha ọkwụrụ gị la mma anyị amara na ebe eji azụ ọkwụrụ anyị amara na akpa eji esi ofe ọkwụrụ akụzirila anyị ịhụ na ke taa ọgwụkwa akpa eji esi ofe ọkwụrụ ọkpụkpọ ị ga-eji were mmiri ọkwụrụ jele onwe gị Chineke ụkwụ m mepere emepe na nnọọ kpuchie na-egbula m ebe ọkpa mechi ekpuchi akpụmechi akpochi lekwa ọkwụrụ ekwa achị mma anyị badara ala nwantị wala kpa nwere ike ije ji mmiri ọkwụrụ ị mana ihe natural remedy ji magbu onwe ya mmanwụ ohe ndị ahụ na around you he nọcha akụkụ gị n'ime kichin gị he n'ime ahịa ka ị gaje maga ahụ ga-enusara ọkwụrụ eji enusa ya enusa ịhụ na ke m pụara ime ya ka m chịchịrị ka pụa chimaba kụziela anyị kpa anyị ga-eji mmiri ọkwụrụ lee onwe anyị kpaka eni ya nọ nga ọrị mpekele gị chọrọ ime ya na ị ga-eji ọkwụrụ 200 naira eme ya saa ya ezigbo mmiri safụ ya saa nụ ya ugboro 3-4 nre mma ha kwesị gị saa ya mmiri ọwụ nene ọ maka gị safụ dọtị anyị ejeghị isi ya ọkụ isi gbuo jems na ihe ndekọ ọzọ a ga-eba ya aba gị sachaa ya mmiri safụ aja niile nọ ya safụ dọtị niile nọ ya ga-ewere mma gị gbutuo isi ya bijaa ya mebi biya 3-4 ewe ala bijaa ya kpa ahụ pakụrụ ozukọ onwe niile wee gaa ya ime jọgụ gị ha ahụ m kpọrọ jọgụ bịa were ezigbo mmiri dị ọcha gbee gaa ya ime mme ya anya asụ na mgbe ọ ga-ere mma ịṅụ ya ṅụ okpukpu echi gafe ya famenti ya for 1 day ọ rịla mma chinabọ ga-adaru ala rie nka mmiri ọkwụrụ gị ṅụọ ya bifo ga-erimari ihe mbosi gị baga afọ ọkpụkpụ wuru mmiri ọkwụrụ onye ọma mara mma heri ahụ ije enwe mkpashi nkọlọ anụ kpọrọ ya sore throat ọkwanụ cough iwe ala ọ ga na-ekwu gaba akpịrị a na-akpachi gị lekwa ihe ị ga na iji n'iwe ala ọwụhe ya ya relieve oge the soreness nọ gị akpịrị ozugbo o jiri egbula oge eche ala mgbe anyị kwere ukwe mgbe ahụ anyị wu ndekwa ya 7 ekwechara m ukwe kpa ekwa eme m onye isi ụmụ mmeri lekwa ihe m ji zụọ olu m wụkwara ehekpachi m ọkwụrụ gị bicha ọkwụrụ ga-eti ya mmiri hafụ ya chi bụọ ga-ewere ya gbara ya otu kọpụ ṅụọ ihe mbosi gị baga afọ mmiri ọkwụrụ ekwa ọ mara mmenya ụnya mmanụ onye ọmaka ahụ ke mbosi onwe ụdịrị ụkwara ọwa ọ ga-ekụgbọ gị ya nụ uru ọzọ ị ga-iri anyị ime ọwụ nene maka ndị eji enwe asthma attack iwe ala asthma ọrịa ọjọọ jilede ala gị akwụkwọ chọọ gị aga m ịbịa taa ọ aga m ịbịa echi attack ya ji arị sudden why not were mmiri ọkwụrụ je na prevent the attack chanụ suru bekee shi lekpa ndị jiri domado ọnụ prevention is better than cure ịkwado a were na mmiri ọkwụrụ je gbashima ọrịa ihu na ya shahe mmiri ọkwụrụ arụ karịrị akarị ndụ nga ga-eshi mana gị anọ ga-eshi heke ya wụ nene onye ọma ụzọ ọzọ ị gakwa iji mmiri ọkwụrụ nye n'onwe gị aka ị hụrụ yo immune system eji m ekwughe mgbe ọbụla boost ma your immunity nye ma anaghị aka ọkwa mmiri ọkwụrụ maka o nwere vitamin C o nwere antioxidant properties karịrị akarị ya ọkwanụ ha abụọ eji akwali immunity anyị enyekwala immunity anyị aka edifendikwa ọrịa ba anyị ahụ ya akụ ya otu ọkpụgoolu ya akụ ya ọkpụgoolu abụọ kụpịa ya anya kụfụ ya ahụ anyị onye ọma ọkwa ọkwụrụ mmiri ọkwụrụ ịbara nnọọ gị baa ya iwe ala urukpe echi ya arị mma ga aṅụ ma ya enwe ndị sha nwega shortage of blood enwe ndị anemia oke emena ị ga-eji mmiri ọkwụrụ kwa tritie ya ịhụ na ya maka vitamins minerals nọ n'ime ya gị chọọ magnesium ọ na ya gị chọọ vitamin A ọ na ya gị chọọ vitamin C ọ na ya ya wụ ihe ndị enye na-anụ ahụ aka ya na-ebuild nini red blood cells mmiri ọkwụrụ ndị ọma mejema nnọchikwa ngụrụ jema
ndị eze meji m ọnụ nnọchi nguru ji ma ahịa n'ime ha eni akarịrị akarị. Enwere ndị nwere ọrịa shuga, enwere ndị oji arịa ndị nganwu. Eji m agba ndị mmanụ were mmiri ọkwụrụ ji eme nịnị gbachime ọrịa ihu, maka ọ ga-enye na gị aka na-ereduzu shuga level n'ọbara gị. Were ya mgbe ọbụla ọ miji enwe diabetes, nwego ọrịa shuga, were ya ji na kọntrol ya. Onye ọma, ọkpọ ha m ọnụ taa, nnụle anya nna hụcha chi ejima n'ebe m nọ, maba gbafụkwana ya ọsọ. Ndị nze na ndị ọzọ, Igbo ndị mara mma, esi nta biko nụ chebirinu m owere nchi ịnụ na daa. Nna echefukwala chi nwere infection, afọ okpega gị ọkụ, afọ gị omega kwurukwuru, ele ekpo ochie emega gị akara